nwamma gbabara m egwu aka kpara okporo tibere n'egwu ọgaranya ngada tibere n'egwu aka na-eme okporo tibere n'egwu okorobịa anya jeje gbabawara m egwu aye egwu ego dị n'ọgbụgba ajadu ugo mara m egwu ego dị n'ọgbụgba ọ bụrụ na ị nwere ugo gbabawara m egwu a sị m ọ bụrụ mgbe anyị na-eme egwu ndị ahụ Setigo, ọgwa prọfesọ Obewe, ya na-eja ndị nwamma. Ọgwụ egwu ikolubi egwu erugo n'omume. Nwanne m ọ dịghị n'ọba iwere edebe egwu. Asị m ọ dịghị n'ugwu ije gị n'ugwu gị ife nkiri. Orugo, seriwe, sekempe, seriwe, sekempe, soliwe, sereke, sepende ya, herebe, sense, olive, sekem, ịga! Nwamma gbabara m